Chineke site n'okwukwe n'ime Jizọs Kraịst anyị nara arụ nwanne anyị nwoke bụ Nelson egwu ọnwụ maka ofe ndụ iri ya ka anyị si na ntụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ kpere ya ka ọ kpata uru ya nwoke n'ebe ibe ya ka o wekịta oke ndị nsọ niile site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Abụ 45
omenala ọzọ.
Mkpughe isi nke 7 bido n'amaokwu nke itenaanị ruo n'amaokwu 17. Mkpughe isi nke 7 site n'amaokwu nke itenaanị wee rue na amaokwu nke 17. Our lesson will be taken from the book of Revelation, chapter 7, beginning to read from verse 9 to 17. Mgbe ihe ndị a gasịrị, mgbe hụ ma lee oke igwe mmadụ nke onye ọbụla na-apụghị ịgụta ọnụ, ndị si na mba niile ọbụla na ebo niile na ndị niile na asụsụ niile pụta na-eguzo n'ihu oche eze ahụ na n'iru nwa atụrụ. Egbokwasịgburu ha uwe mwụda dị ọcha, ịgụ nkwụ dịkwa n'aka ha. Ha wee were oke olu tie mkpu sị, nzọpụta dịrị Chineke anyị, onye na-anọkwasị n'oche eze ahụ, dịkwa nwa atụrụ ahụ. Ndị mmụọ ozi niile na-eguzokwa n'oche eze ahụ gburugburu, na ndị okenye ahụ na ihe anụ ahụ nke dị ndụ. Ha wee daa kpuchie ihu ha n'ala n'ihu oche eze ahụ, wee kpọọ isi ala nye Chineke sị, Amen. Ngọzi niile na otuto niile na amamihe niile na ekele niile na nsọpụrụ niile na ike niile na ume niile dịrị Chineke anyị ruo mgbe niile ebighị. Amen. Otu n'etiti ndị okenye ahụ wee zaa sị m, ndị a bụ ndị egbokwasịworo uwe mwụda ahụ dị ọcha, ha bụ olee ebe ka ha sikwa bịa? Mgbe sị ya, onye nwe m, gị onwe gị matara. O wee sị m, ndị a bụ ndị na-esi n'oke mkpagbu ahụ pụta. Ha sakwara uwe mwụda ha, meekwa ka ha dị ọcha n'ime ọbara nwa atụrụ ahụ. N'ihi nke a ka ha nọ n'ihu oche eze Chineke. A na-ezekwa ya ofufe ehihie na abalị n'ụlọ nsọ ya. Onye ahụ nke agbasi ga-agbakwa ụlọ ikwu ya n'isi ha. Agụụ agaghị agụkwa ha ọzọ, akpịrị agaghị atụkwa ha nkụ ọzọ, anyanwụ agaghị achakwa ha ọzọ, ma ọ bụ okpomọkụ ọbụla, n'ihi na nwa atụrụ ahụ nke nọ n'etiti oche eze ahụ ga-azụ ha dịka atụrụ. Ọ ga-edurukwa ha gaa n'isi iyi nke mmiri nke ndụ niile ọbụla n'anya ha. Nke a bụ okwu Onyenwe anyị. 100.
Chineke. Anyị na-ekele Chineke ekele n'ihi ndụ nwanne anyị n'ime Chineke bụ Nelson, onye gbara 96 years. Naanị Chineke maara ihe ọ gabigara n'arọ niile a ka ọ dị ndụ 96 years. Enwere ike ile na onweghị nsogbu, enwere ike ile na ọgwụ mmadụ okwukwe, o nwere ike ile na o jupụtara n'ịhụnanya na ọ bụ ezigbo mmadụ, o jide onye dịka aha ya bụ ome mmadụ. Ọ bụ amara o mere eme, ọ na-atụrụ anya ka a sị asa nke ihe niile edere maka ya mara mma, tọọ ụtọ, gosi ndụ onye ụka na onye gbara mbọ. Mana n'ime 96 years, o nwere ofu ụbọchị o weliri anya elu si chi ya bịa were ya. O nwere ofu ụbọchị ọ gara ọdịnala anabata ụra, mana ụra amaghị ya n'anya, ọ bụrụ so echiche ejughị isi. Ọ dịka ụwa ahụ na-ekpuchi ya ekpuchi, o werezi anya si mere ehihie, ihe niile ọ na-eche, ihe niile abịa ya n'isi, o nweghị nke na-abalị ya uru, maka o nweghị ihe ọ na-echepụta. Ọ bụ n'ime ikele Chineke ekele na ndụ Nelson ka m na-ekele Sir James Nwankwọ, eze ogo, nwanne m nwoke na enyi m nwoke. Mgbe nna ya rapụrụ, eso
eso n'onye mbụ ọ kpọrọ na Nelson na-arapụgo ndụ a na-edebe ụka ndị kpere ekpere na-edebe ekpere onye gụrụ lesin amaghị lesin ma ọ bụrụ na onye ha anya ọrụ anyị ga-anọdebe ya bụrụ so imi bụrụ so anya ma n'ihi amara Chineke kesachara anyị ọrụ dịka amara ije ozi ya si wee dị ya bụ nna anyị n'ime Chineke Adaeze ndewo ọ na-ekelekwa nwanne nwoke nna anyị Ikere Venerable ihe ndị mma na-adị aga o nwere ekpere a ga-eme o nwere okwukwe a ga-ekwu o nweghị ihe a ga-eme ụmụnna gbakọ ha eji onye ahụ emekọta tụọ ofu onye aka sị ekpere ekpere ka aha bụrụ ụka anyị nwere ike ime ihe anyị nwere ike ime anyị na-ekele mmadụ niile na-asị onwe anyị nnọọ. Akụkọ ndụ Nelson mara mma rinne ekwuru maka ọmụmụ ya a mụrụ ya n'arọ 1918 a kọrọ maka ịgụ akwụkwọ ya ọkwa ndị isi ebe a ga-elo ọbọka ya na-ewu ewu ya na-ekwu ebe ọ gụrụ akwụkwọ kwa n'ebe a ga-elo ọbọka ya ịgafe emere ojojere n'aka n'akụkụ ha ebe ọ gụrụ akwụkwọ nọziri skuul gị ebe ọ gụrụ nta akara akọ ihe a na-akpọ ya n'oge a gosi akwụkwọ a ruo oge ije elementary school o soro nwanne nna ya wee jee Ufuma ọ kwụcha ebe ahụ gụọ 6 ya enweghịzi ike ịzụ ya na kọleji nke chọba ụwa ya ebe ụwa ya chọba ihe ọ ga-eme chọba ihe ọ ga-azụ chọba ọrụ ọ ga-arụ ihe ndị a niile bụ ihe ọ gbara mbọ iji dịka ibe ya o terezi aka na ndụ ya alụ ọgụ nke ụwa nke abụọ wee jee baa amị eleghị anya ha eje Bọma maọbụ akụkụ ụwa ndị ọzọ ebe a lụrụ agha Chineke wee nọnyere ya Chineke wee duo ya Chineke wee chebe ya Chineke wee gọzie ya n'amị a na-alụrụ ndị ọzọ na-abụghị ịlụ agha Biafra n'ihi na ndị amị Naịjirịa na-agbasi ike ha na-alụ ihe ha na-akwụ ụzọ ha na-erube isi n'ihi ya ka o ji agha ahụ Chineke ji okwu ya nọta ọ bụghị naanị na o jere agha ahụ emechara wegharịa ya n'ọkwa ebe a na-akpọ ndị ọya m na-akwụgo na onye standard 6 nwere ike ịbụ dibịa oyibo maọbụ nọọsụ maọbụ na-eleta onye arụ na-adịghị ndị dọkịta ọgwụ onye n'ihi akparamagwa ya na mmasị ya na ndụ ya onye isi ha ekwere eme ya transfa na Zaria o wee nọta aka na Zaria na-arụ ọrụ inye ọgwụ na ilekọta ndị merụrụ ahụ. N'arọ 1957 ka ọ bịara n'Igbo o wee fụ nwunye ya nwaanyị ụtọ ha abụọ wee kwekọrịta ịlụ di na nwunye. Eleghị anya n'oge a lụrụ ya ndị ọgbachi nwaanyị adịghị mgbe ahụ ndị ga-eme iji ịlụ mmadụ ha agbachiere gị ha gbaa asịrị mebie ịlụ nwaanyị ha ikedi ha alụbeghị ụwa mgbe ahụ o ji fụ Beatrice ọtabụla Bernice am I right? Ha abụọ wee laa Zaria wee bie ndụ ha nke ọma ruo na alụba agha Biafra ha alọta n'obodo nke aka ha. Anyị na-ekele Alexander Okoye ọ bụ ezie na ọ nọrọzi ndụ mana ọ ya mere Nelson ihe ọ bịa bụ onye na-elekọta ụlọ postal agency anya n'ebe a mgbe ọ nwụziri nza wee ma Nelson
o wee bido ọrụ na post office n'ebe a. Mana oge na-etere aka achọtakwara gị ọrụ na Lagos. Ọnụọrụ ahụ a ga-eri n'ọnwa isii wee lọtazie izu ike nka, lọtadakwa n'ime chọọchị. Ọ bụ PCC memba, ọrụ seksiri n'ebe a emerime ahụ. Aghọtakwara m na ọ bụ treshọra na chọọchị a emerime ahụ. Ihe ndị a ka ọ gafere within 96 years. Ebe tụrụ m ụtọ n'akụkọ ndụ ya mgbe a ga-ahọpụtasịa ndị ikom na ndị inyom na Anambra steeti dị n'aka Ministry of Women Affairs and Social Development bịa mara ndị ka ebi, mara ndị nwere ịhụnanya. Ihe ndị a bụ ihe obi ụtọ, eleghị anya o soro mee ka ndụ ya dị ogologo. Anyị na-ekele Ezinne dị n'isi n'ihi ịgba mbọ ya, maka na oge niile m nọ n'ebe a na-eje na-enye nsọ n'ụlọ. Tupu m ga-aga agwara m ya ihe ezigbo ala kpọpụta ya. Anyị niile ekpere ekpere n'oriri. Nwoke buru ibu, nwunye ya nwere obere ahụ ka ị marazi ike ọ ga-esi na-ebugharị ya. Ihe ịfụnanya na-eme, ihe ọlụlụ di na nwunye na-eweta, ihe ezigbo mmadụ na-eweta. Ọ bụrụ na di ya bụ onye na-abagbo owo nwaanyị atụghị egwu ruo n'aka, ọ meghị ya anya. Edere n'ọrụ onye obi nwaanyị. Tribut nwunye ya dere n'ebe a mgbe m na-aga ọgwụ na-akpata oyi ndụ ya na di ya. Anọọ ihe o dere ebe a bụ ihe ji nwaanyị ya nsọ n'ilekọta Nelson anya. Ya bụ nne anyị, Chukwu ga-agọzi gị n'aha Jizọs. Anyị m ga-ayọ unu bụ ka ụmụ gị nọ n'okwu akọ ya na ọnwụ dị akpụpụrụ ya aka. Unu ga-ayọ ọnwa ife unu ma ọ bụrụ na ịlụgo nwaanyị itiri ime ga ọ ịbụọ, unu ele ya nka. Nke unu ga-eri ya na otu unu ga-ebe ya na okwu unu ga-asa ya ga-eme ka ndụ ya dịkwa ogologo. Ọ ga-akwụ ụgwọ nwa na akwụ nne n'ọnọdụ dị otu a, n'ihi na ọ rụrụ ọrụ nna ya. O jere otu unu aka eje ma unu ma ndị nwunye unu. So ọ dị mma ịkpọ nkọrịka, ọ dị mma ịkpọ ekwe kristal, ọ dị mma iri mmanya na friji, ọṅụọ mmanya jụrụ oyi, maka o ji ịfụnanya lekọta gị anya nke gịnị nke ọma. Na ndị ime okwu ọgbụgba ndị ọgbụ ya ndị nwụrụ anwụ, ọsị Chineke bịa were ya. Job sị anyị ga-anata ihe ọma n'aka Chineke, ghara ịnata gịnị ihe ọjọọ. So ndụ ha nwere mgbe ọ ga-akpọ ụtọrị nne, nwekwa mgbe ọ ga-ebute ahụ ụfụrụ nne, nwee mgbe mmekpa ahụ ga-adịrị nne, nwee mgbe akwụkwọ ya ga-adịrị nne. Ma Chineke onye dị ebere na-enyere anyị aka, maka na ụwa bụ agakata iru mee gịnị aga azụ. Ọ nọrọ 96 years. Ọ tọrọ ụtọ na ntị, mana afụfụ ọ tara eke nwere ike kee ya ụzọ atọ. Ofu ụzọ abụrụ afụfụ ọ tara ata n'elu ụwa. Job wee sị anyị ga-anakọta ihe ọma n'aka Chineke, ghara ịnata ihe ọjọọ, maka na ihe ọma na ihe ọjọọ na-arụkọta ọrụ ọnụ ka e wee ihe Chineke gịnị. O nwere ofu nwa okorobịa a gbara oru, ọ bụ oru, ọ gaghị agbali oru debe di ya, ọ na-ejere nna ya okwu ozi, na-eme ihe niile o nwere ike ime ka a ga-asị na ezinụlọ ahụ be nna ya. Ọ na-enwe ọṅụ mgbe niile, na-azụ okwu mgbe niile. Nwa odibo a enweghị ntamu na ndụ ya. Nna ya ukwu na-eme ya ọfụma. Nna ya ukwu nwa nkwụ elu, ọgbara nkwụ elu gbanye ya ọṅụ, ọṅụ ọgbara ngwa nye ya ọṅụ. Origide nnọọ n'ihi na ọ bụ ezigbo nwatakịrị, ezigbo bọị ya, mana ọ bụ oru, ọ ma amazi be ha, ego biri isi, ọ ma amazi ụzọ.
efere nna ya ukwu ọkwụrụ anụ ụtọ nna ya ukwu ataghị bụ hapụ ya otu ọma akpọ nwa ya ka ọ bịa bupụ efere ọkpọ nwa odibo ahụ nwa oru ahụ ọ bịa okele ọsịa bụrụ efere kachasị otu a o kpughere ya ọnụ eze ọchị agwa ya n'eze maka ọkwụrụ anụ dị n'efere ọkọtọ osiri isi ọ dịghị mma n'ọnụ ọ dịghị mma aracha ọ gị ya were ya ihe si anọdụ ala ebe a ka ịracha ya ọnọdụ nna ya ukwu na-ata ya anya ma ọ ga-agba gburugburu ọ na-eme ka a ga-asị na oroma pụta mgbe niile na-aracha ihe na-eji eri ihe na-atọghị ụtọ na-anyụkwụrụ ya na-amịchasị ya mana ọ tọghị ụtọ ọ bịa na-ata ya anya nna ihe nke na-aracha ọ dịka shuga ọ sị ya ee n'oge niile mụ na gị bi a na-enweta ihe ọma n'aka gị ọ bụ oroma ka m na-eji kọmpen ọ sị ya bido taa ị gaghị abụta ori ọzọ ị ga-enwere onwe gị o wee dị oyi ọlafịa lụọ nwaanyị bụrụ onye nwere onwe ị ga-anabata ihe ọma n'aka Chineke ghara ịnata ihe ọzọ ụwa anyị na-akịta ihe ọjọọ zụrụ n'ime anyị abụ abụ anyị ga-abụ ndị na-ekwu okwe anyị ga-abụ ndị nwere mmụọ eji ejere Chineke ozi anyị nwere ohere ugbu a anyị dị ndụ ife Chineke anyị ofufe si mgbe anyị nwere ohere ka anyị na-eme ihe dị otu a na-eme ihe dị otu dịka ọ dị na ndị Galeshia chapter 6 and verse 10 ndị Galeshia chapter 6 verse 10 ya mere otu anyị nwere oge ka anyị na-alụ ezi ọrụ n'ebe mmadụ niile nọ maka anyị na-alụ ezi ọrụ karịsịa n'ebe ndị ezinụlọ nke okwukwe anyị mere gịnị nọ ebe anyị nwere oge opportunity ọnwụ Nelson bụrụ anyị ohere anyị nwere iji n'okwuchukwu a taa maka ndụ ya na ihe ndụ anyị ga-abụ na mkpebi anyị ga-eme na Chineke anyị ga-akpọpụ na onye ga-abụ Jizọs Kraịst anyị na odudu nke ike nke mmụọ nsọ ọ bụrụ anyị ohere Nelson nwere ohere ya n'ịgụ akwụkwọ o nwere ohere ya n'irubere Alexander nwanne nna ya isi o nwere ohere ịka o nwere ohere ime biznes o nwere ohere inye ọgwụ n'ụlọ ọrụ ndị amị o nwere ohere ịrụ ọrụ oyibo o nwere ohere ịlụ nwaanyị o nwere ohere ịmụ ụmụ wee zụọ ụmụ ya maka amụta azụrụ azụ ya na umeji bụ gịnị bụ nwanne o nwere ohere so anyị niile nwere ohere ịlụ ọrụ ọma n'etiti onwe anyị nwere ohere inye mmadụ ndụmọdụ anyị nwere ohere igosi na anyị bụ ezigbo ndị ụka anyị nwere ohere ime ihe ọ bụla anyị na-eme n'egwu Chineke anyị nwekwara ohere ị na-abịa ofufe ndụ kwa ụbọchị mgbe ọ bụla akara ya anyị nwere ohere etufuna ohere enyere gị etufuna ohere enyere gị o nwere nwoke na-akụzi nkụzi Sunday school kụzikọta nkụzi Sunday school o wee gwụ ya ike ọ sị na ya ga-apụ na ego a na-akwụ ya ilo nne mana mkpụrụ obi ụmụaka jigidere ya arọ niile ndị a o nwee mwute wee gbaa resign na ya ma akụzizi nkụzi nta akara wee gwu ya na ya tụfuru ọtụtụ ihe mkpụrụ obi ụmụntakịrị arịanyere n'aka ka ya jụrụ n'ihi ile anya n'ihe ụwa o wee nwee mwute o wee nwee oge nrụgha mana ọ dịla n'eti ohere o nwere agafere ọ bụ ezie na ọ rụrụ ọrụ oyibo mana mmụọ ya na-agwụ ya na ụmụaka ndị a ọ bụrụ na ya zụrụ ha na ha aka enwe ọdịmma na ya ma aka enwe ọṅụ karịcha anyị nwere ohere ịzụ ahịa zụọ ya n'egwu Chukwu anyị nwere ohere ịlụ ọrụ lụọ ya n'egwu Chukwu anyị nwere ohere ịlụ di na nwunye lụọ ya n'egwu Chukwu etu Nelson na nwunye ya si bie na ikwesị ntụkwasị obi wee nata agwa ọhụrụ n'aka gọọmenti
Ihe ọbụla anyị na-eme ọ bụ ohere e nyere anyị. Anyị ga-enye nkọwa ya n'ikpeazụ, maka mgbe ndụ ha gwụchara, gịnị ga-eso ya? Ikpe. Ọ bụghị ikpe nke mmadụ, kama ọ bụ ikpe nke Chineke. Ka Chineke nyere anyị aka nwe ihe dị mmadụ na ndụ na-ese, ka anyị ṅomie ya. Ihe ọma Jizọs mere anyị, ka anyị ṅomie ya. Yie Jizọs, bie ndụ Jizọs, kwuo okwu Jizọs. Mgbe ahụ ka obi ụtọ na ọṅụ ga-abụ nke anyị. Anyị ama anabata ihe ọma n'elu ụwa gara ịnata ihe ọjọọ. Nke ọ bụla bịara anyị, ka anyị were egwu kwe Chineke nagide. Mgbe anyị nọgidere ya, Chineke ga-eme ka ihe ọma na ihe ọjọọ ahụ lụkọọ ọnụ wee nye ndị kwere ekwe ọganihu na ngọzi. Onye nwe anyị nyere anyị aka ịtụkwasị obi n'ọnwụ na mbilite n'ọnwụ nke Jizọs Kraịst, n'inwe okwukwe na ije ozi ya, ka ndụ anyị wee maa mma, ka ndụ anyị wee tọọ ụtọ dịka shuga, ka ndụ anyị wee bụrụ ihe a ga-eji maa atụ, ka ndụ anyị bụrụkwa nke Chukwu ga-eme ka o ruo 97 years n'ikwesị ntụkwasị obi site na Jizọs Kraịst bụ eze anyị.